ihe ọjọọ m chọrọ ikwu taa maka ụmụazị ụmụ otoropio ịmala ịgaruola vileji ịmakwa ụdị lọvụ ala eme eri ọkakwa nke anyị ma ahụta ndị Indian na-emela TV ụfọdụ ụmụ m lolegbuo anya ha achịla ofik na ihe ha ji marala ndị Indian lala emeghegwu ihe mere eme ịmakwa lọkwa ha lebe anya ka ha elewe anya mee ka anya ahụ lọv India na-aghọgbugwu anyị mana ihe nduzi m ebube ụlọ ọwụchi ndụba anyị nọ na vileji lọv ha mmemme ewuchi m onwe hala nwaanyị ha nkọtara ama ma ọ makara ha enweghị ego ha chụtaghala ofu nwaanyị ya kwete ha achịla ha lọvụọ ha gudi nwaanyị ahụ achịkwuola ọlọvụọ mana ihe nnọkọtachiri ha awụla ụmụ nwaanyị ndụba anyị ike na-agwụzi ha alụkata ji ike agwụ ha ha jụọ ha na ha alụwa ha ọwụziara ụmụ nwoke ewu ihe mma ayọbachila ha chọọ ka nwunye ha ha maka na elotọfụ ụmụ nwoke ike adụghịkwu ha eze ụmụ ike adụghịkwu ha ilekọta ezinụlọ ụfọdụ abarala ṅụrụma ụfọdụ ụwụ aka kpekpekpe o weteghala orile ahụ o wete mgbe ọ lụla nwaanyị achọọ ịlụ ọ achịkwala ọlọvụrụ nwaanyị zoe nwaanyị akwa zoe nye kwụọrọ ụmụazị ụgwọ akwụkwọ ọkwụọrọ nna ọha nna ma mgbe o mekwara ọkpụọchịa otu uru nwa so ụmụazị be anyị nọ na vileji ọha ka lọvụ ha na-eme ewu egusokwara ha isoro ịga talụ isoro ịga mme nke ọrụ nya lọv ọ ihe ewu lọv achị nka nkọwara ha la lọv sọsọ maka lọv ka mmadụ nji alụ nwaanyị ọbịa hụkwa sọsọ maka lọv ka mmadụ nji agaji ele agaji ya agaji onye mma awụ nwere ike nwee obi o ji elekọta ọgwụ maka inwe ego o nwere mma enwe ego gbacha ha ụfọdụ gara obodo oyibo ha lata ha ụfọdụ ụlọle obodo oyibo ahụ ha eketeghela ha dosara nwaanyị ka ọnya wụla nwoke ahụ adịghịkwu responsibụl mana ndị nke mma ekwu anya ruru ya ala ole oji owefute ụlọ ọtara chingom n'ọlụ onye ịtarọkwala onye ọkwa nke aka mma akpọ lọv nke a na-akpọ lọvụ wụ nke lọvụ nke mma aghọta ha lọvụ nke ala ahịa ma ahụ lọvụ achị alala m nwaanyị ọdụja ka o ji ya apakụlọ ọka ọka alara ya nwunye ịchọ ọka ịbụrụ nwoke gara ịchọ ka alara nwunye ule emela akpa agwa ọfụma iwụkwarụlụ nwaanyị gara ịchọ ka alara ojiu na-akpakwa agwa ọfụma ọwụghịro ya akpa ha agwa ọfụma mgbe ego pati na ike ngwụrị ịtọjiala ịrịọ arịrịọ iwe ojii arịọba arịrịọ mgbe niile ele arịọ ịrịọla ụtụtụ ịrịọla ehihie ịrịọla abalị ọwụrụ arịrịọ ka ị gara arịọ ile arịọ ọ bụrụ nwaanyị ka a gharịa arịrịọ nwaanyị ahụ ihe nsọrọ ya ọla eme ọwụrụ nwoke ka a gharịa arịrịọ nwoke ahụ ihe nsọrọ ya ọla eme ọ adụghọ mma na mareji ka onwe onye agharịa arịrịọ mareji kwesịrị ile flo ịlọvụọ m I love gị ịhụ m n'anya ahụ m gị n'anya lehie maka na mụ na gị ga-ebie maka na fụrụ gị n'anya Adakụ Adamma ada n'ịmara mma ada n'ịma mma ada n'ịmụ ife a na-eme ada maka amamihe na-eme lọvụla ala eme na-adụ mma nsurimi ihe niile na-adụ balans ọkwa nke mma ahụ na epe mpe email eruo ile eme isi ike na relationship orujia mgbe ọ mbụ ike ngwụrụ nwata nwoke ma nwata nwaanyị go na ime arụ ịbịa ka abịa rịọba ma arịrịọ emeka ha onye ka m shi nkwecha vidiyo la ha abịa nkọrọ ụlọ akụkọ ụlọ ahụ na ihe na-emekwela ụwa ụlọ na-eme na be anya ndị ọkwa akụkọ mma akụkọ awụkwa akụkọ ndụba anyị nshi m kọọ ọma akọ